Wednesday, 6 January 2021, Anna sorry, your friend. Service percent. Okay, GRA. Nazo Panda. Nazo Panda. First launch. Well, I'm finished. Black and white pepper, garlic, onion, parsley, mushroom, coriander, and plenty more. If you lack new seasoning powder for inside your jollof, fried rice, egusi, and all other food, you go know say flavor pass flavor. New seasoning powder, natural by ingredients, and by flavor. Whatever you need. Whatever your budget, come get it. Now on beautiful prices. Just for you. Game can feel it. Game can feel it. Wherever you are, game can feel it. Wide range of products, yeah, everything you need. All the biggest brands that you know will last. Get to Game and do it fast. Game can feel it. No need to shop anywhere else. We give you great service and we beat any price. Get to Game today to see how unbeatable we really are. To get it all, find your nearest Game store at gamestores.com.ng. Makana na ya fugo kwada odema au muna mara na mbugari mbugari keje liwankwi no na abo buaze ebe n'oge anyị ji eme ịkwalite omenala na Kpakpando na ụlọ ọrụ mgbasa ozi kara aka na Solid FM mana ọkwa elekere ya nọ kpọmkwem anyị egwu ebe a ịkwalite omenala n'ụzọ pụrụ iche. Cheta na abụ m Chizi Ane dịka o si gbaju ọkwụrụ tata nakwa ihe anyị ji bịa. Achọrọ m ka gị nwa mmụọ afọ Igbo ebe ọbụla ị nọ n'ugbu a hapụ akara ekwurekwu gị na Solid FM ya na akara 109 maka na anyị were nwa afọ Igbo ọ bụ eze mmụọ, ọ bụ eze anị, eze aja anị, ọ bụ ya ji ụfọ na amaokwe na ụdị. Ọ bịara ịkọwara anyị tata ụmụ ihe dị iche iche miri emi. Ụfọdụ bụ ndị ha na-eme ife ofu oge ụfọdụ a na-eme ka ndị isi na-ezuchaghị ezu ma ọ bụ na na-eme ihe pụrụ iche emememe asị na agụ na-eme onye ahụ. Ewe ndị mmụọ ọlụ were ọlụ aka ha na-alụ ya otu a ihe ọ na-emebiri emebi bụ ihe ha ketara ịlụ iburu ya jee na nke ha ha edozie ya mana ịjụzie ya ihe uru ọlụ a niile bara ya ị gaghị afụ ya n'ahụ ya ajụsie ike agụji onye ahụ. Ụmụ ihe gbasara agụ na ihe na-eme agụ na ka agụ ji baa uru na ihe bụ agụ bụ ihe a ga-akpa n'ụbọchị nketa maka na ụfọdụ nọ onye zuzube maọbụ mebe tibe ọfụ ogori maọbụ mebe origo karịsịa asị na agụ na-eme ya. Ọ bụrụ na ọ bụ eziokwu tata ị ga-ama ya mana ọ ga-aka mma ka ị were edemede gị maọbụ pinye akara ekwentị a na ekwentị gị maka na ọ ga-adị ka ukwuu maka na eze mmụọ anyị were tata ụfọdụ bụ ndị ihe miri emi mgbagwoju gosiri anya mana ha na ha akpago afụkwa n'ihe dị iche. Ọ bụrụ na ewe ka o si dịrị gị na mmụọ ọkachasị ugbu a afọ na-akwa kwarapụ ewere ka eji emegbu gị n'ụzọ dị iche iche. Ọ bịa n'ebe a wee kwuo ka ndị mmadụ si esi na mba dị iche iche wee na-abịa ekpesịrị aja na amaokwe dịka o ji ọfụ ebe ahụ a na-edozikwa n'ihe na-aga. Akara ekwentị eze mmụọ mmadụ abụchi wee na-aga nwa ya akara ekwentị ya bụ 08068461936 0806 846
1936. Anyị ga-agbapụ ọsọ maka na nkịta ọ bụ nwa ọ njụọ ihe a ọkọwasịa unuwa wee jikwara aka unu wee jụọ ya ajụjụ n'ụbọchị nke taa. Mana ọ bụ ọsọ ya maka na anyị were ofu onye ọzọ omenala na-echu ụlụ si na oge mbụ ụnụ amanụ ka m na-esi eme ya na ọ na-agba okwere kwechie ka amechi gwuyikwara ebe a ọ ga-akọkwara anyị ihe ọ nụgoro gbasara agụ na nke tata. Mana ka anyị gbapụ ọsọ ozigbo ozigbo. Eze mmụọ ekele m gị. Eze mmụọ biko gịnị wụdo agụ? Na mbụ a sị na achụ aja ma ahụ ude asị ihe mere ebe ndị mmụọ. Anyị bụ ndị ọdịnala bụ ụlọ ọzọ chi ọzọ gbakarị bifo anyị etinye ọnụ n'okwu dị otu a anyị na-ekenegodo Igbo bụ Igbo kene ọha eze ndị Igbo kene ndị ihe ọma na-adị mma kenekwanụ ndị nnekweta Solid FM kenekwanụ maazị Chiziani n'onwe ya kene ihe obodo nsi bịa bụ amaokwu Ezinasa na Ụmụneke Utineke Uti Chinkoye chiri ya begịnị ya zere ọmụ abụ eze a na amaokwu Ezinasa ọzọ mmadụ abụchi eze a n'olu ruru asaa eze a na amaokwu Ezinasa yes amaokwu Ezinasa ọzọ mmadụ abụchi ama m na obi ọrọ makwa nke a ọzọ mmadụ abụchi nwa ga-aga ọzọ obodo ekwelugo one na amaokwu ọzọ obodo ekwelugo one na amaokwu nnọọ udo dịrị gị daalụ Ojiọfọ ekene gị asị m na tata ihe a na-akpọ agụ gịnị ka ya bụ obodo agụ na mbido a sị na agụ na-akpa mmadụ maka na ewe oge gịwa na onwe gị mebere ka onye agụ ji anọgide afụ gị n'ime ọhịa anọgide n'ime abalị ọ bụrụ n'ime ọhịa ị ga-anọghị uchiche ole na ole na ole tupu ịpụta ihe ọbụla ị na-emegharị ka onye na-afụ na ife na-afụ na mmụọ emegide nke gị ahụ ọ bụkwa agụ mere gị oge a tupu i wee zazie okwu a akpọrọ gị ọ bụ ndị niile akpọrọ okwu ka agụ na-ebu ụzọ mee ha ezuzu ịma na asị na akụ dị na mba na-eghere mba nne adị na mba na-asị n'onu mana akwa ụkwara ọ bụrụ ofu ihe dị n'ụwa ọ bụrụ ka o si mee onye bụ ka o si eme onye mana ihe a na-akpa agwụ bụ nnukwu ihe nnukwu ihe anyị were n'ala Igbo na-eweta ezigbo ihe ma ọ bụ na ịmalụ mana ọkwa na ịmahụ ma ọ bụ na ịma si n'ụwa onye ọ bụ ọ na-etikwe mmadụ nnukwu mmọnwụ otu eghị ijele ịhụnanya ịma na ijele bụ nnukwu mmọnwụ so agwụ oge nke m onwe m agwụ bụ ihe mere m agwụ so mana ị na-ya n'aka nke ọzọ ọfọ alụsị bụ aja ana na owu ya makwuru m onwe m so ifu na ọ dị ihe ndị oyibo na-esi na ọdụ mmụọ juruzi gị ahụ ọ dị accumulated ọ dị ebe ọka ọma n'ọya so mana agwụ ka anyị bịara ikwu maka ya taa agwụ bụ nnukwu ihe agwụ bụ oyiyi amara yes agwụ bụ oyiyi amara Chineke na-enye ngwuru dị iche iche kama na ọ dependzi ka anyị si wee translate ya ka ụka mechara bịa anyị translate ya baa ya aja ahụ dịka anyị si wee baa aja na aja ahụ baa alụsị aja ahụ maka alụsị bụ alụ na nshi mechi gịnị kwụsị mana ụka abịa anyị kpaa ya alụ na nshi ka ndị mmadụ wee mee gịnị gbawa ọsọ gbabata n'ime ụlọ ụka dịkwa mma omenala dị mma mana mmadụ agbara nwanne ya aja afa maka onye Chineke na-enye ha aja afa ihekwu ya aja afa Chineke ga-akpekwe gị ikpe ya so agwụ abụrụ ajọ ihe agwụ bụ oyiyi amara agwụ na-enye mmadụ ihe a kpọrọ ya asị gị na onye a were gift ọ gift ka ọnwụ ka esi amata onye agwụ na-akpa ọ dị ụzọ dị iche iche anyị maara n'ala Igbo eji amata onye agwụ na-akpa iwu abụrụ na onye ọbụla na-eme mmegheri ma ọ na-eyi ihe akwa dị detị na-aga n'ụzọ
bụ ya agwụ. Ama ọdụ ụzọ dị iche iche eji ama onye agwụ na o kwere ndị ọ ga-abụ ọbịa like during my own time oge nke m I like m church abụ onye ụka Obiọla n'ebe a makwa achọrọ m ichi ụkọchukwu na Anglican Communion gacha ihe niile lụkwuo ma katikis ma ihe ndị ọzọ niile mana eneghị anya ngacha program ma oge anyị na-aga Peace House Gboko ije nwere ike ijeche program njeche nata odubeghị n'ime ọhịa ya bụ agwụ edubeghị n'ime ọhịa nọrọ ebe ahụ na-eme gị na-agharị ebe ị na-aghara adịghị sọ ha ị ga-adị comfortable ebe ị nọ mana mgbe ị ga-eji wee hapụ ịdị comfortable with ebe ị nọ bụ mgbe ọ chọrọ irere izi gị ịpụtasịkwa iji owe kere ihe nọdụ ime ebe ahụ. Yes. So mana o mere m ka isi agbaka m yes o depende agwụ dị iche iche o nwere agwụ a na-akpọ agwụ ọsha ime okwe emedo okwe ya ọgụma ọ na-agbaka mmadụ isi ada nwere ihe anyị bụ ndị omenala ji eme na ya da alụ emedozuru mmadụ agwụ onye agwụ ma anyị ga-edozuru mmadụ agwụ mgbe agwụ na-achashi ike from 12 o'clock till 4 anyị na-edozuru mmadụ agwụ because agwụ dị too powerful ọ dị hot agwụ dị ọkụ idozi atụgbata ọkụ na ọkụ ọ na-enye nsogbu ya bụ na onye maara ya ga-edozi ya nke a bụ kunu salụ eji dozi agwụ ihe eji edozikarị agwụ n'oge ụtụtụ ma oge uhuruchi bụ ka isi wee juo onye edoziri agwụ oyi ka hapụ iboro echi ome ka isi mgbaka emewe ya mana edoziri onye ahụ agwụ a enweghị onye a ga na-emeziri agwụ a ka ihe na-agaziri onye ahụ nke ọma. Yes. Maazị Cizia ka anyị hapụ ịhapụ ana mago enu maka na ama m bifo mmadụ awụ n'elu ọ ga-azọrịrị ụkwụ na bifo ọwụ n'elu ọ ana bụ ihe ga-enyere aka lift up iwe ike ịma n'elu achọrọ m ịkọ ha godu ihe bụ agwụ because o nwere ihe na-agbagwoju anya n'ala Igbo kịta n'obodo dị iche iche batara onye ọbụla ji asị na agwụ ama ya na agwụ ama ya achọrọ m ịkọwa experience m nwee and ka esi aghọta ndị agwụ ma nkọwakwana ihe bụ agwụ kọwara Igbo bụ Igbo ihe bụ agwụ na agwụ abụrụ ajọ ihe agwụ dị n'iche iche na mgbe ochie onwe ndị na-eme agwụ asịghị na ha na-agba ọkpụkpụ ọwa agwụ ka ọnwụ onwe ndị ọ ga-abụ asịghị na anya gị na-acha red na ọkọ na-akọ gị n'anya gị jee ka afọ gị ihe n'anya ka ọ na ọwa agwụ ka ọ bụ ndị a na-ahụ maka anya mgbu onwe ndị a ga-asị gị na ntị na-enye mmadụ nsogbu gị jee ebe ndị a ka emere ọwa agwụ ka ọnwụ onwe mgbe ochie onwe ndị a ga-asị gị na nwatakịrị a na olue gị ije na iji ekwere ọgụga gị jee kee mgbe anyị na-akpa etizi ọwa agwụ ka ọnwụ ndị bụ onye ya sị na afọ na-enye nsogbu gị jee kee ịghọ ọgwụ ka ata gị afọ ọwa agwụ ka ọ bụ onwe ndị a ga-asị gị na o nwere ihe gbagwojuru anya gị jee ka ijute ese ọwa agwụ ka ọnwụ onwe ndị a ga-asị gị gị jee ebe ndị a na ọha na-efe mmadụ ekwesị like onye na-eme ndebi ndị gị agha ka echefu ekwesị na ekwesị na-eyi ya nsogbu ọwa agwụ ka ọnwụ o nwere ihe ga-eji asị na ndị onye a na-aka n'ogori na-eyi ya nsogbu ka a gbarịa aja aka n'ogori nọ ndị dota adota ka a maara ndị na-emenye aka n'ogori ọwa agwụ ka ọnwụ ọtụtụ ihe dị iche iche agwụ dị iche iche agwụ ya kpata ndị sị gị na agwụ bụ oyiyi amara dịka akara aka mmadụ dịka ka esi wee guzowe na ngwuru dị iche iche ebumpụta ụwa mmadụ. Yes. Ọ dị iche na onye chi ụwa agwụ dị iche na ụbọchị ọzọ ya chi ụwa dị iche mana ya bịara ikwute bụ agwụ chi ụwa bụ ihe ndị oyibo na-akpọ reincarnation agwụ n'onwe ya dị iche iche ọtụtụ na-atụgharị nke ha n'ụdị oyibo just like isi wee kwuo na mbụ ị ga-afụ a medical doctor asị na dọkịta anụwa na operation yiri omume na iji ekwurie o mee ya jee chekie prophetic lineage agbụrụ na-ebu amụma agbụrụ na-ahụ ọhụ agbụrụ ọbụla nwere agwụ na-eme ihe mmụọ agbụrụ ọbụla nwere agwụ ịhụ ọhụ agbụrụ ahụ ga na-ahụ ọhụ onye ọ sọkwa ya bụrụ ọ sọkwara ha mara dere ebe agwụ ahụ dị ọhịa ọhụ ịhụ ọhụ
ga-adị na gịnị na agbụrụ ahụ. Ivu amụma ga-adị na agbụrụ ahụ. Ọ sọgo ya bụrụ ya ahụ bụrụ gịnị pastọ, amụma ga-adị na agbụrụ ahụ. Ọ bụrụ na ọ gbara dibịa na agbụrụ ahụ mgbe ochie, amụma ga-adịrịrị na gịnị na agbụrụ ahụ. Daalụ. Maka na nke tata achọrọ m ka ajụjụ a m ga-ajụ gị ajụ. Ọ bụrụ na ị na-ege anyị ntị ebe ọ bụla ị nọ wee na-aga tupu m ajụọ Amechi ka o si nụta maka agwụ nke ya, were akara ekwentị a ewe ka ọ ga-esi na-ede gị ma na ọ bụ agwụ na-enye gị nsogbu, ị na-eme ihe niile, ị na-alụ ọrụ ọbụla na-anaghị ndị ọzọ na-alụtaghị ịlụta ya, mana asị kedu ihe iji uru ịbara, agaghị enwe onye ga-afụ uru ịbara. Ụfọdụ na-azụ afịa, ịpụta afịa na-ekwo ihe niile amaokwe Ojiọfọ amaokwe na 08068461936 na ọkwa na osi ebe abụọ ijụba ya. Ọ gwaghị ka gị na ya ga-eji afụ na ịkpọ ya na 08068461936 08068461936. Ọ nọkwa na WhatsApp. Amechi, kemgbe ị na-ahụ maka agwụ, kedu ka isi nụ maka agwụ? Abịa na ihe gbasara agwụ, ka ọzọ si wee kwu ya bụ ka o sikwa wee dị na nghọta nke m, mana ihe ga-agbakwunyere ihe o kwuru bụ na ụfọdụ na-ekwu maka agwụ amara ihe bụ agwụ. Ndị mmadụ ekwugidego maka agwụ, ọ dịka ga-asị gị na agwụ bụ ajọ ihe, mana o nwere onye ga-ama m ndị na-aza agwụ ka afa. O nwere mgbe mmadụ ga-abịa zawa ihe abụrụ ezigbo ife dịka afa. Ị na-aghọta ya na-agwa gị dịka na be anyị na ezinụlọ anyị ndị gboo na be anyị, ha na-aza ekwensu mgbe jụwa nna m kedu ihe kpatara ha na-akpọrọ anyị ụmụ eze ekwensu, ọ sị m na oge gboo na ekwensu abụrụ ajọ ife na nghọta, mana ọka ndị ụka bịara ka ha chọwara ihe a ga-eji wee si na ọnyanwa bụ devil, maka na devil adịrọ na nkwenye ndị Igbo. Ha jiri aka ha gbazie ya afa nke ha jụwazie ihe niile. Mana enwe obodo ekwensu na Igbo. Echere m ka mụ na-agwa gị sị gị na ịbịa n'Ohodo, bịa na mpaghara achara Ohodo, ịbịazịa na obodo mbụ vileji mbụ Ụmụkabi, abịa o nwere ndị a na-akpọ ụmụ eze, mana sị ka akpọrọ ya n'isi ya na-akpọ ya bụ ụmụ eze ekwensu. Ị na-anụ ihe na-agwa gị? Mgbe jụọ sị kedu ihe bụ oso n'ihe mee nji wee nyochawa kedu ihe kpatara eji wee na-akpọrọ ekwensu, mgbe chọpụta na ekwensu bụ dike ọgụ, ikwu osu. Ị na-aghọta? So o wee bụrụ na ajụrụ ndị ọcha bịa na-ajụcha kedu ha kọwawara ha ewere nke anwa wee mezie n'ọnyanwa bụ ekwensu ikweghokwa osu. Anyị were na ba enwe ndị a na-akpọ ụmụ ekwensu, maka na be anyị anwa nwere mmọnwụ anyị nwere mmanwụ, o nwere mmọnwụ anyị nwere ya na-asị ogbu agụ ka ha na-aya. Agụcha nwoke n'ihe o so na ya okwu, maka na ikwere osu. O nwere ndị onye na-aza ọbata osu, nwe onye na-aza ọbata obie. Ya bụ mmadụ ama kpọ aza afa ya dịrọ ma agwụ dịka o si wee kọwa bụ dịka na o nwee ka Chineke mburopụta ụbịa si wee daa gị na enwere nghọta ọpụ iche na ihe ndị ọpụ iche ka m ịma na ihe ndị oyibo na-akpọ genus bụ agwụ, dịka ihe ndị oyibo na-akpọ na onye a bụ genus. Maka na enwe ike ọ bụ dịka na mgbakọ ihe mathematics, ịbịa jụọ onye ome mechiri anya ọzọ anya ife ụdị ndị mma ụka akwụkwọ a, o nwere ka ha si eme omume ha na ada nọ nwayọọ, ada onwe ike oyicha akwa ọma amadị na ya fụnyere ya n'ime, onwe ike ọmama na ya abọrọ isi ya, ndị ọzọ na-alarụ ha mụ anya. Ụdị a ka a na-akpọ agwụ, onye ụdị a genus. O nwere ike Chineke nye gị ihe nghọta dị omimi ihe gbasatara, o nwere ike ịbụ nka na ụzụ, o nwere ike ịbụ igwe ọya, o nwere ike ịbụ iti egwu, o nwere ike ịbụ ide ihe, o nwere ike ịbụ amamihe, ikwu okwu, ikwute okwu, ịkwa nka ka mkpụrụ akụrụ akụ. Mana ndị be anyị ada ajụ ndị ụka
ndị ka eme ka anyị ghọtahie ka baịs wee dị bụ ndị ụka maka na ha nwa bụ ndị ụka ahụ ha ghọtara dum ụka ha na-eje ma ya fọdụ ịghọta akụkọ akọrọ ha ọ dị mma tata unu ga-ajụ ajụ a sị na tata eze na-anụ ka o si ada mmadụ abụchi ene nwa ga eze anị amaokwu na ebe a ma akwa akara ekwentị unu ga-eji wee weta ya unu jụọ ma mechie na ebe unu fụ ka o si ada a na-ahazigasị ya mana ọ bụ oge anyị bịaghachitara azụ anyị na-akpọba ekwentị oge ahụ na-enwere ike weta ebe ya ọnụ ozugbo na nke tata abụ Chiza na anụmanụ. This Sunday on Sales Sisters, we look at the topic end of year pressures Ma, and ka ga family abandon Malagari. pressures as we enter the last month of Because the year. dupu Some parents kokudu have na been agụba ajọ ihe. ebe agwụba anọ thank God na ihe akwa ka ekwensu na ọ dị na bụ ekwensu abụrụ agwụ bụ genus agwụ bụ something na ama na-akọwanwu ka o si dị ihe a bụ ihe amara Chineke nyere ọ bịa na ngwuru a ọ fụdatị na ihe a ka ya ga-eji wee gozie ezinụlọ a o weta ofu gift ihe ofu onye ihe ọ bụrụ na o yi ndị ọzọ eweta abịa na dị ezinụlọ owu ofu onye solve that thing asị ịlụọ ife ihe onye a ji aka wee lụọ ife ụzọ o ji aka wee kpụọ ife ihe ọ tụrụ ihe ọtụtụ artist o mere then ezinụlọ ahụ esi na-eme gị eji ya na-eri nne ha eguzobezie ọta ebe ha ga-esi na-ekpere ekele Chineke maka ihe ahụ o megị na oyi amara ahụ o nyere ha akpọ ya like nna gị ochie na nkịta agbụrụ nke ya bụ wisdom and ọ abịa bụ yes o wee chọrọ ịgwa anyị onye ọbụla nwere ụdị amamihe ahụ ife a lawyer bụ a vibrant lawyer and a wizard jee na agbụrụ ha ewere ahụ ife a medical doctor a sị gị na ọ bụ wizard jee na agbụrụ ha ife a chemist ga-abụ onye gị ọgwụ na ọ dịka doctor treat jee na agbụrụ ahụ ewere ahụ obe anyị kịta o ji ihe ego mana ọ dị very very important emechekwe imecha ma ama obi kịta ama obi ya fụta kwadoro na nkọwa ihe nkwa ndị mmiri ya ọ dị n'ọbara because ọ hawa ji ọfọ bụ unu before imechekwe wọta be anyị gbachiri be anyị jere iyi mbe anyị ihe ga-agbaghị gbagbo anyị otu ụlọ osi a na-enye ya nwekwere ihe a na-enye ya egbo tọgbara iwe okwu osi a ihe ọbụla ịchọkwara n'ọdụ ya saa bịa osi a ndị osisi ndị masị a ihe olu igbo nye ya amamihe amaka o and ọ bụ ihe nweta n'anya ma ọ bụ isi ka idebe imetụkwa ọgwụgwụ juru ya ọ na-akpa After this one, Ndomi. Chiza ndị a na-ewetakwala gị ndomi Chizi ọ bụ onye ntị. Aya furu onye bụ ugo maka na anaghị afụ ugo kwada nke ahụ bụ eziokwu ya mere anyị ji nọrọ ebe a wee na-ekwu akwalite omenala anyị n'ụzọ pụrụ iche nke miri emi ịma na omenala nke anyị na-akwalite ebe ọ bụghị nke akwụrụ mmiri chachali ọ ka ndị gboo si eme ya ka Chineke si kee anyị n'ala Igbo anyị wee bụrụ ọpụrụ iche Chineke kesịrị ndị Igbo ọfụma ka ihe ha na-ana mara mma nke ukwuu ka ihe ha amamihe nke ukwuu ka ihe ha mmụọ ha ji edozibe ha mere na udo na-adị na gboo gboo onye mee ihe ọjọọ ejekọsara ya ala kọsara ya chikere Igbo a na-achụba ya ọsọ mere na eze aja anị amaokwe wuyere chinchim ebe a
wee na-akọwara ihe bụ agụ. Amaechi nọkwa ebe akọwa agụ na ka o si dị na ihe eji mee saa ụfọdụ ndị nna nna ahụ isi na gboo mere na ihe niile anyị ji dị ile dị ike n'ala Igbo otu Chukwu si kee anyị ụfọdụ wee na-akpachapụzi ya alụ wee karịsịa n'obodo ugbu a. Mana ndị ichie aja anị Chukwu kere Igbo apụtaghị ihe ugbu a wee na-edozi ya. Anyị mụ na akara ekwentị ya mana ndị na-eweta ya maka na oge adịghị ihe ya ga-akacha agaghị adị. Ọ nọ na WhatsApp akara ekwentị Ojiọfọ Amaokwe ya bụ na-agọ aja anị Amaokwe Eke Amaokwe ya bụ Eke Amaokwe ebe ndị mba dị iche iche na-abịa edozi wee na-edozi ikpe ha wee na-abịakwa. Ekwentị ya bụ 0806 846 1936 0806 846 1936 ya 0806 8461936. Ọ nọkwa na WhatsApp. Mana ugbu a dịka nsukwu ụnụnwa ga-ajụbazi ya ajụjụ maọbụ jụọ Amaechi maọbụ jụọ anyị ajụjụ n'ihe gbasara agụ maọbụ ihe ịma gbasara agụ. A sị na agụ na-akpa mmadụ, kedu ihe ịma gbasara ya? Akara ekwentị ị ga-eji wee jụba ajụjụ ugbu a bụ 090 977 1009 maọbụ 09023111009. Ị nwekwara ike ịkpọ na 07050791009. Ịkpọ ịgbarata ekwurekwu gị ka o wee kwe omume. Ya bụ na ịkpọ na 09097711009 maọbụ 09023111009. Ịkpọ ịgbarata ekwurekwu gị ozugbo anyị eweta ebe ya ọnụ ewejuba ajụjụ nke gị na nke tata na Kpakpando oge ahụ anyị ji eme omenala n'ụzọ ụbọchị. Ịma na ọ bụ mbugharị ka eji edewe ekwe. Afa gị na-ebe isi akpọ? Afa gị na-ebe isi akpọ? Afa gị ọ dị mma. Ịkpọ anyị ịgbarata ekwurekwu gị wee gwa anyị ebe isi akpọ kwụsị okwu. Anyị na-ekwu maka agụ. Gịnị bụ agụ? Onye agụ na-eme ịma ihe a na-akpọ agụ. 080 or 090 977111009. Gwa m afa gị na-ebe isi akpọ. Afa gị na-ebe isi akpọ. Gwa m afa gị na-ebe isi akpọ. Ọ dị mma, ọ na-aya akọtazi. Mana akara ekwentị ị ga-eji wee tinye ọnụ okwu ugbu a bụ ị nwere ike ịkpọ na 09023111009 maọbụ 07050791009. Afa gị na-ebe isi akpọ. Ọ na-abụchi gaa n'iru ndị ebe isi akpọ. Mgbe gaa n'iru. Ọkwa ya ka anyị na-ekwu kemgbe. Ugbu a ka ịgbanyere ọ dị mma mgbata ntị na ị ga-anụ ya o. Gaa n'iru. Ọ dị mma ka anyị wekwara okwu wee na-aga. Gwa m afa gị na-ebe isi akpọ. Afa gị na-ebe isi akpọ. Ana m anụ ihe ị na-ekwu ndị isi akpọ. Gwa m afa gị. Ana m anụ afa gị o. Ị na-anụ? Gaa n'iru kwube. Eze nna wodo ngwa gaa n'iru. Ngwa tinye ọnụ n'okwu. Ọ dị ka ugbu a ka ibido. Ọ dị mma ka ugbu a ka ịgba ya maka na eze aja adị ọcha na ya mana ọ ka bụkwa ike tinye ya ọnụ. Ọ dị mma 09097711009 maọbụ 09023111009. Ị nwekwara ike ịkpọ na 07050791009. Afa gị na-ebe isi akpọ. Ọ ga-adịrịrị gị na mma ndị ka ị mere nwanne. Uche wee ngwa gaa n'iru Uche.
O nwere ihe zọrọ elu ihe gbasatara agwụ a. Ngwa jụọ. Ọ ihe mmadụ ka ọ na-ayị ara wee ba na Ọ dị mma ka ụfọdụ ugbu a ka ha bidoro gebe. Ọ dị mma anyị na-ebidozi kpakpando na ọkụ elekere anyị anọ kwa ụbọchị Fraịde niile. Ọ bụghị ozi oge ahụ ya bụ ọ bụ na ugbu a bụ ụbọchị kemgbe ụya ka anyị bugharịrị ọnọdụ. Ọ bụzi elekere anyị anọ ka anyị na-ebidozi eme emume Igbo, bido sụba Igbo, gbasaba ozi na Igbo yele. Eze mmụọ, ọ dị m ka ị ga-atị eturu ha ọnụ maka ndị gbanyere ugbu a ka ha mata ihe agba agụ na-agba ntị tupu anyị aza ndị ọzọ, maka ụfọdụ ugbu a ka ha na-ajụzi ịkọwatụrụ na ntị ka ịkọwatụrụ ha ihe gba agụ. Anụ m ihe ndị o gosiri na ụfọdụ nọ n'ụra maọbụ na ugbu a ka ụfọdụ gbanyere ekwentị ha. Agwụ abụrụ na iwu agwụbugo m ya na mbụ si na ọ bụrụ na iwu na onye ahụ ga-ayị ara, ọ bụghị so onye ara ka a ga-akpọ ya, bikọs ọtụtụ ihe dị n'ụwa nwere ike ime mmadụ ara. Ndị otu na-agbakwa mmadụ ara, ihe ọjọọ dị iche iche na-ebutekwa ara. So ọ bụrụ na iwu bụ na ikwukwasị na ọ bụ oyiye pụrụ iche si na chi, mana agwụ bụ oyiye, ọ dị ka mkpụrụ dara ada. Mana ụfọdụ na-emezi ya dịka ọlụ onye na-alụ ọlụ ịkwa nke ugbu a eburu ọlụ a jee n'ebe ọzọ ndị ahụ arụtaghị ya, mana ibute na ka ọ ga-arụtara ya mana ọ gaghị agba uru ife afọ ọ na-emegheri emegheri. Ọtụtụ ọ bụrụ sọ mmanya ka ọ na-aṅụ. Ọtụtụ ụzọ esi amụ onye agwụ bụ onye ị ga-afụ mmadụ ọlụ ga-abịa na wọkshọp ya, ọ ga na-alụ ihe ajọ ụlọ ndị ọzọ ọlụlụ na-alụtakwa n'ego a, mana ọ mafụ ihe o ji ego ahụ echikwe n'ụzọ ahụ ama onye agwụ. Ma ọtụtụ ihe dị iche iche ka ọ na-eme. Ọ dị mana ọ bụrụ na enwe ka o si eme gị na ịmaha nke ị na-eme ị na-eme ihe na ọ na-agara gị mana ide abụ uru maọbụ na a na-afụta gị apụta oge niile ejiri gị na-eme ihe ị na-ama njakịrị mana oge niile ajiri gị eme ihe ahụ. Ụfọdụ bụkwa onye ebe ọbụla ọ nọ ọbụla egwu ya na egwu anya ọ naghị ka egwu ebe ọbụla ọ nọrọ egwu ọ na-agba ebe ọbụla ọ nọ o were maịk ọ na-agụ ọgụ onye kacha ụwa niile adị interested n'ihe ọ na mana ọ gaghị abụ uru mana ego ya ma mba agwụ. Kpọọ na eze aja anyị na 08068461936 08068461936. Ya bụ na ọgwụ na agụ na-eme gị na ọ bụ na ị na-eme manya na ọ bụ agụ na-eme gị ije jụọ ajụọ na ndị ajụjụ onye ajụjụ anaghị efe ụzọ. Gwa m afa gị na-eme isi akpọ, afa gị na-eme isi akpọ. Ewere afọ Igbo ịma na ọnụkọ anyị bụ ọnụkọ ndị Igbo. Ngwa jụọ ajụjụ gị ebe ka isi akpọ. Ngwa gaa n'iru. Daalụ. Nke ahụ bụ na nke mbụ bụ na omenala ndị ọcha bịara bụ ka ha si wee hazigodo nke ha wee bịa. Ndị be anyị na-ede ihe na gboo a na-akanye ya na eburu ya n'obi maọbụ kanye ya na asị na akanyere gị ihe n'aja akanye gị ihe n'aja edebesi ụmụ ihe a niile. Anyị nwere ka anyị si edekọta ihe nke anyị na gboo. Ndị bịara abịa hazizie nke ha were ka ha si ede ya, mana ugbu a na ha ahazi ihe a niile na-edebezi ya edebe mere na ndị dịka eze aja anyị nọ ebe a, eze eke amaokwe nọ ebe a wee na-akọwara anyị ihe niile a dịkwa ihe anaghị edekọnata ya. Ịchọzi ime nchọpụta ugbu a iwere ebe ị ga-eje enwekwara ike ije na Kpakpando TV na-afụgozi ihe a na-akọ gbasara omenala iwere ya mee ihe nke gị, maọbụ ije na eke aja anyị amaokwe ijefu ihe ahụ a na-agwa gị maka eje mee nchọpụta nke gị ka anyị were onye a na-akpọ. Gwa m afọ gị na-ebe isi akpọ. Nwa bụ eze ekele m odogwu. Daalụ nna m, daalụ. Ise. Ọnụ mmadụ nwere ike ikwu ihe oke okwu mana Chukwu ma nke wee eziokwu. Aja na-atụtụrụ oge n'obere ihe mmalụba agwụ bụ ife onye agwụ na-eme ọ da-atụ asị. O nwere ike ọlụcha ọlụ jeje ebe ọ na-eje ịbatanyere ozugbo ihe abụ na ije o jere enweghị isi ijuru ekele ebe o jere
ọ sịghị na ya na ebe ya na-aṅụ mmanya. Yes. E nwere ike na-ezie ya ọrụ o jeziela agadi nwaanyị mmiri o kujeziela agadi nwaanyị ahụ mmiri ị na-ekiri esi ya ọ bata ị na-achụ ya kedu ebe i jere ọsịgị na-echere na nke ikwu nne ya nke a ga-ekute mmiri ejikute mmiri ihe ya na-akpọ onye ike isi achụ wọn mana ihe niile ọ ya na-eme ihe aghọta ihe ọ na-eme nwere isi nwazi onye anya dikiri ya ị na-asị ọna ọbụla ogbu onye a na-aga moto mana ị mara na ọbụla ya anyị na-ete ka ọ na-ese ị nwere ike ide ya eji amụ ọrụ ọmụta ọrụ ahụ mụta ọfụma ọfụma ị na-eji ekedobe enyi ụzọ ọchịgị na ọlaik ọzọ ọlụ ọgwụ ọ na-akụ otu arịsọrụ onye abụ ada achị achị onye abụ ada eme ihe arụ biko ọzọ chọrọ itinye bụ ndị enwere iwe o nwere ụfọdụ ihe ndị mmadụ na-eme na-ada ada mma anyị nwere religion n'ọnụ ndị buru ibu anyị nwere Hibru nwee Hindus nwee Muslim nwee Kristian kedu ihe mere ọ na-abụ ndị Kristian fụ onye na-abụlọ Kristian nwa pagania Kristian fụ onye na-abụlọ Kristian ọ bịa ka onye eche ọkụ mmụọ ngosi ọsọ Kristian ya ejeze n'igwe afa gị na-ebe iche akpọ ekele gị nwanne ekele m ụlọ m ndị ụlọ m ikwu daalụ afọ m dị fai chukwugo etinyere ojiri ka akpọ ngwa gara irube ya nkeke ajụjụ m bụ onye na-ebu amụma n'ụzọ nzukọ onye na-atụ nọ n'afọ ụzọ n'ụzọ omenala o nwere ihe dị iche ya ha abụọ ngwa daalụ a ga-asa gị ya daalụ anyị were onye nke a ya na afa gị na-ebe iche akpọ mgbede ọma ọ ga-adịrịrị gị na mma ọrịaokwu bụ ogo itinyere gị ọkpọ ngwa gaa n'iru bee ya nkenke na-adọgo ya onye ihe ụdị ahụ na-eme ọ na-eme ihe niile nke ya pụrụ iche mana ọ dị ekwe erube isi emewe ihe ọgwụ ahụ ọ dị anata obodo ana ọnụkọ nwaanyị mana ihe ọbụla o mere isi ya mere dị ya na ume ya ọkpọ iche emegide ya na ọfụma ndị mmadụ na-ekwu na ego onye abụọ ọgwụ ma ego onye abụọ ọgwụ mana ekweghị erube isi emewe ihe ọgwụ ahụ gịnị ka a ga-esi wee n'ego onye ego ndị mmadụ dị ụda ahụ daalụ ọya mere ụdị ọmahịa ka eji wepụta akara ekwentị dibịa eze Ajani Amaokwu ji ọfọ Ajani Amaokwu ọya ka eji akara ekwentị ụdị ajụ a bụ ihe unu ga-ajụ ihe a ga-eme ya ọgwụ unu ka a ga-esi wee mee ya akara ekwentị ya bụ 0806 846 1936 0806 846 1936 afa gị na-ebe iche akpọ ngwa kedu ihe ị chọrọ ikwu bee ya nkenke ịgwabe ha ya afa gị afa ihe anyị na-eme ebe a bụ ihe Igbo biko anyị gwago unu na anyị bata n'oge ndị Igbo afa gị ga-abụrịrị afọ Igbo ị na-asụ Igbo olu na nke ndị bekee gị na ha na-eme gwa m afa gị na-ebe iche akpọ bee ya nkenke ngwa bee ya nkenke ajụjụ m bụ o nwere ihe onye agwụ mmadụ nwere ike ime ka ọ gbanarị agwụ ahụ daalụ ọ dị mma ụmụ ajụjụ a niile bụ ihe anyị ga na-achịkọtazi ọnụ ugbu a dịka o si dị ka eze Ajani wee ike kọwaa ya ọfụma nke mbụ bụ onye agwụ na-eme kedu ihe ọ ga-eme ewe ka a ga-esi mekwata ya kedu ka ọ ga-esi mara ọ bụ ya bụ ihe a niile gbadoro ụkwụ na ndị jụrụ ajụjụ mana m were onye nke achịkọtazi ya ọnụ gwa m afọ gị na-ebe iche akpọ kee ka email ezi nwaanyị ndị ka email ebe ka isi akpọ afọ gị na-ebe iche akpọ ndị nnukwu ndị ka email kedu ajụjụ gị ife bụ agwụ dị ọ dịbụ adịbụ n'ọgụgụ nwa na-apụghị
enwekwara ụdị peeti ya a na-achọ na anyị ga-emebi na o nwere ihe nna nchịkọtasị ya wee medobe ejechi na ndụ ya achịkọ na daalụ eze ya na ịfụna ka esi kọwasị ya ajụrụ ajụ enye m ha akwụkwọ ntị si onye mmasị ka ọ na-eme ya chọzi ịjụ ka a ga-esi dozie ya kpọọ ama m na-enwe ihe ka agwa na ndị ajụsiri ajụsi kedu ka a ga-esi ma onye nke ọzọ jụrụ onye na-eme ebu amụma n'ụzọ ọgbara ọfụ n'ụzọ ndị omenala bịara abịa na onye na-eme ya dịka dibịa ewe ihe dị iche ejiri achịkọtazie okwu ọnụ wee zipụ ozi gị ihe dị iche adịrị ya mana ọ dị ka m na-ekwu na mbụ asị m nke onye na-eme ya kwụwa aka ọtọ dịka onye kwuru okwu ebe akwa ọ sị na onye agwụ mara ada ashị ashị ihe dị iche na ya bụ ịbụrụ na ịbụ onye amụma omenala mana ị na-ashị ashị iji ewele aghọrị ndị mmadụ aghụghọ maka na amaghị asị onye amụma mana ịbụ onye okwu ashị ọ ya bụ ihe dị iche na ya ọ bụ ihe ọjọọ bụrụ agwụgwọ nke ahụ agwụ ada ashị ashị ọ bụrụ na ịbụ onye amụma ụka na ị na-ekpokọwa ọtụtụ ndị mmadụ maka na amaghị asị onye amụma ụka ị na-ashị ashị ọ ya bụ ihe dị iche na ya agwụ ada ashị ashị nke ahụ abụrụzi agwụ ọzọ nke ijizi aka ga-eme gịnị mana ihe ndị Igbo na-akpọ agwụ dịka onye kpọrọ n'ekwentị si wee kwuo agwụ ada asị asị agwụ yọọ isi na ite ofe mme ya ịpụta chi onye yọọ sị na ọkwa ya yọọ a na-egbu ya egbuo ya na ya ma na ya ayụgo bụ na ya ayụgo ka ihe kpata iji yọọ isi na ya amarọ ihe ọbụla o mere ọ sị gị na ya amarọ na ya ma bụrụ ya emego m ya bụ na emego mmụọ ya n'ime bụ ihe na-asọ okwu ashị nsọ ndị na-akpọ wee na-asị ka ezi ka a ga-esi dozite ụdị ndị ahụ enwe ihe a ga-emerụ ya ihe agaba onye ahụ emebezie ọbabazie uru bara onwe ya uru onye ahụ ọ na-enye nsogbu chọọ achọpụta eziokwu na-agwụ mere onye ọ chọghị ịnụ nwaanyị mana o mee ihe ọ bụrụ na ihe o mere abụrụ 1:1 ihe a ga-eme bụ eje chọwa ndị maka o were ndị nna nna aha agwụ ahụ si n'aka wee puo na ngwuru ahụ ajụwa ha ese na mmụọ achọwa ndị na-ahụ ọhụ na-ekwu eziokwu ajụwa ha ese a ga-agwarị ihe a ga-eme na aja a ga-achụ na saraka a ga-eme na ngwuru ahụ kpaa agwụ mee onwe agwụ ewere aka ya jede metekwe nwa ya ahụ ọ na-eme gịnị ọ na-akpọ oku bụrụ ezigbo oche eme gịnị ihe ya onye agwụ ji onye agwụ ma onye kwenye elu agwụ mara okwenye na agwụ ahụ mara ya agwụ ada abịa o nwere ike ọma mfụ nne ọ ga-eri n'efifie n'ụtụtụ mana efifie ahụ ruo mgbe ka ndị ahụ ga-esi bịa ọma mma nke a miri emi ya bụ na nke a bụ onye chọpụta akara aka ya si na chi ihe si na chi nyere ya na ọ gaghị agwụ agaghị agwụ ya ọ gara egbo mkpa ya agwụ is natural ọ dị mma enyere m ụlọ akara agwụ abụrụ ara agwụ abụghị isi mgbaka ka anyị hapụ ịghọtefe agwụ mmadụ megheri emegheri asịghị na ọ dị ka onye agwụ ọ bụrụ ya ọtụtụ mmadụ ji aka ha mete ihe ọjọọ dị iche iche ihe isi mgbaka na-eme ha asịghị na ọ bụ onye agwụ ọ bụrụ agwụ ya bụ na onye ọbụla chọrọ nchọpụta o nwere ihe ndị be anyị na-akpa agwụ o nwere afọ anyị na-ete ya anyị na-akpụ ya ọkpa nke ukwu eche maka obubu ya ma ihe onye ọ pụta agwụ na-eje kpakọ akụ chụkọta akụ na ụba ọ dịche ka ọ ga-esi wee buneje ya kedu oge eji afụ gị ndị na-aga na-ajụ ka e ga-asị afụ gị maka enwe ndị chọrọ ịfụ mara na nke ji ha ka mara ka e ga-esi chọpụta ya onye ime otu esi afụ m dịka iyere ekwentị m na redio okpuo m ngwu ya ka ọ ga-esi because ọ bụrụ ụbọchị niile ka anyị ji eme gịnị anyị ji anabata ndị mmadụ ọ dị mma Amechi na-achịkọta okwu gị n'ihe ndị mmadụ kpọgasị wee kwuo ihe mee bụ na ihe m na-agwa ndị be anyị bụ ka anyị jisie ike na-eme nnyochapụta na-ajụ ajụjụ na-ajụ ndị mma etu esi wee dịrị ka anyị ghara ịdị na-egwe ihe onye ọbụla kwuru maka na onye a bụ baịbụl bịa kọwarụ gị maka na onye ahụ bụ baịbụl akọrọ gị nwee ka ọ ghọtachara ọdụ baịbụl nwe obu ka baịbụl ndị a na-eji ụka aka ha mara ihe dị na akwụkwọ nsọ anwa mana ọ ka mkpa ị na-ekwu ihe mara ihe ị na-ekwu maka ya mụ na gị nọrọ kịta kwuo maka akwụkwọ nsọ ngwa gị ihe ịmarọ ngwa gị etu o si wee bịa na ihe ọ na-arụ ịmarọ agwa gị ige ntị onye na-ege ntị ọfụma na-aghọta ihe na-eme etu a ka esi amụta ihe ka anyị jisi ike nyochawa anya ihe gbasara omenala anyị maka na ị mara ka ana si wee dị ịmara ebe ị na-etinye ọkpa daalụ ọ ga-adịrị gị mma ụmụ Igbo nke ọ bụla ikwere kwesịrị ike ndị be anyị nwe ka ha si duo ogologo ndụ bite ndụ aka ihe na-agara ha na-egbo mkpa bụrụ ọgaranya na gboo ha soro ụzọ chi nyere ha
ọ bụrụ ka o si eme gị na ịchọrọ ịma aka nke gị ga-esi wee dị ego nga akara ekwentị ga-eji wee kpọọ eze a na Ojiọfọ amaokwe ya na-agụ mmụọ amaokwe akara ekwentị ya 08068461936 ọ nọ na WhatsApp ya bụ na 08068461936 biko kwere na omenala anyị mara mma nke ukwuu akọtana nke anyị ka anyị dozibe na omenala anyị na-achite n'azụ ka udo na agamnihu wee dị ọ ga-adịrị nwoke ma dịrị nwaanyị ma cheta na anyị na-anọzi n'ọkwa elekere ya 4 kwa Tọzdee na Fraịde oge aka m na-ewere ọnọdụ wee na-agbasa ozi wee na-ekwulite omenala na asụsụ ndị Igbo n'ụzọ pụrụ iche nke anyị akwụghị ya mmiri anyị na-eme ya dịka o si dị na gboo gboo wee na-ekele nwoke kele nwaanyị kelekwa Obiọra bụbara anyị na Kpakpando TV na YouTube ya jekiribe ma jefu ihe niile nke anyị mere ebe a ka ị ga-afụzi ọdịnkike emere eze aja na Ojiọfọ amaokwe Amaechi Abụchi Enewa ga eze Ani amaokwe ebe a ka unu ga-afụ ya ejemfụ ya ebe a fụkwa Amaechi Ugwuele wee fụgasịa mụ onwe m ebe m nọ ya ka o wedịrị nwoke ma dịrị nwaanyị ma a sị m na ọ ga-adịrịrị ndị Igbo mma ka ọ dị nọ I go see what I'm